Listen and be calm now! Child of God, we are the victorious angels of the Most High God. We are from the heavenly throne. We are commissioned by the God of signs, wonders, and miracles to go and fight for you. Child of God, fear not, fear not, fear not. God is right now for you. Your battles are God's battles. We are going to surprise you. Get ready for testimonies. From now, henceforth, all your enemies, all your diseases, all your ugly situations, your wretchedness, your barrenness, spirits of death that are attacking you, and any demonic attackers that we are fighting you and are still disturbing and troubling you, are now going to be disturbed and troubled by the divine generals and field marshals from the Lord of Lords, King of Kings, Adonai, Lord of Hosts, and the most excellent, supreme, unchangeable changer. Child of God, you are destined to be God's own winner and a champion of God. You are for signs, wonders, and miracles. Do not cry again. God will turn your sorrows into joy. Rejoice, rejoice, rejoice. We are here to uproot all things planted in your life by the evil ones. Why not say amen in Jesus' name? Very soon, Egyptians you see today, you shall see no more. Obiana Mamuchiji, anaghị m eme nkụja. Ndị mmụọ Chineke so m eje ana, wee na-achụ m na-achụ okwu. Isi ga-eru ya n'ana. Ndị mmụọ obi n'igwe na-agbara m ọgụ be mmụọ na be mmadụ. Ndị mmụọ na-echu m adoration nche ebe ọ bụ na ha nọ na. Ma n'oge ebere ma n'okporo ụzọ ma n'ezinụlọ ma n'ụlọ ọrụ ha. Rafe na Uriel na-eburu maya ihe dị Ndị mmụọ ozi papa. mgbe Michael na Ebe ọ bụ na ha bịara njiji ejibe. ọnọdụ Anụ ọma jijiji na-ama. aka dị nsọ ihe. Ọkụ ewuo. Hey! Chaa n'ụzọ. Ogbu ọchịcha n'ụzọ. Iso na ndị ahụ nke na-ebuso magha na-egwa ndị mmụọ ozi ikpe. Ọ bụ na ị mara maka Michael. N'ime eke na-abara mba. Onye dị ka chi. Ekwanụ ndị mmụọ ozi ikpe. Ị nụrụ maka Gabriel. Ndị mmụọ ozi bụ ọka Ike Chineke dị ndụ. ama nla ebelebe ga-ebukwata. Kedụkwa maka Rafael. Onye ọgwụgwọ nsọ nke papa obi n'igwe eze. Kedụ maka Uriel. Ọ ga-eji ọkụ gbaa ogige. Gbapụ ụmụ Chineke niile ogige. N'akwụkwọ Jenesis isi nke itoolu nke ọgụ na ịnọ, ọgbụgba ozi a na-eche osisi Chineke nche. N'akwụkwọ Ezikiel isi nke iri ịnọ na ịtọ, egwu maka mmụọ ozi nke na-anọdebe m n'akụkụ, nke ga-eduru m gaa n'ọnụ ụzọ nke ọwụwa anyanwụ. Agha ha lụrụ n'eluigwe maka lụrụ n'elu ụwa, ọbụ agha Michael meriri. Ma agha ga-eburu n'isi ma ọ ma ga-eburu n'isi gị, n'ime ozi niile meriri. Anọ m n'iru, anọ m n'azụ, ha tụnyere m onye ka m ga-azụ egwu ọzọ. Ebe ha na-eche m nche, obi kara m ọ dị onye pụrụ imegide. Abụ m nwa mmeri n'etiti ndị mmụọ ozi. Ndị nọnyere m ndị nọnyere m Ha nọnyere m. karịrị ndị megide m Ndị mmụọ ozi nke Elijah na Elisha. ebe Jizọs nọnyere m ebe ọdụm aga Ebube. ime n'obi akala n'ume Ebube. Orebobo sheri mama kote masara bashobo. Eri mama ramakoti masheri bobo kobo. Ere bobo robo shere bobo. Ndị mmụọ ozi bịa
Shiba. Ndị mozi niile ga-agbara m agha n'ime ezinụlọ m. Ndị mozi niile bi ya n'ọgụ okporo ụzọ m niile. Dadi. Ụjọ anaghị atụ m, anaghị m eme nkụja. Ndị mozi du m aga. Agaghị m eme nkụja nụ. Ihe sọrọ nyere ome. Ị na-eyi m enyi. Ịmaghị na abụ m mkpụrụ anya nke Chineke. Oh. N'elu ka o si mezie m. Eluigwe n'elu ụwa emeela mkpatụ. Ha niile na-ewe iwe maka ihe mere anyị. Ndị mmụọ ozi na-eche m nche. Aka na-eburu Ndị mmụọ ozi nke agha. Luk isi nke ịnọ n'oge ọnwụnwa ha na-eche m. Ndị mmụọ ozi nke Jọn isi nke ise na-agba mmiri Besaida, ndị mmụọ ozi ọgwụgwọ nsọ. Mgbe ụmụ adoration nọ n'anya mmiri, ndị mmụọ ozi gbara ọsọ bịa. Ha si na mbara igwe wee buru anyị agha. Mkpamkpamkpamkpa n'elu ugwu aka dị nsọ. We are the angels from the heavenly choirs of archangels, heavenly choirs of cherubim, heavenly choirs of seraphim, heavenly choirs of thrones, heavenly choirs of vengeance, heavenly choirs of dominion, heavenly choirs of principalities, heavenly choirs of powers, and heavenly choirs of guided angels. The heavenly hosts are fighting for me everywhere, every time. The host of angels are fighting for me. I can never be defeated. Never you think that I'm alone. Angels are all around me. God has given them charge over me to guide me on my way. Angels of Joshua chapter 5. He says, I am the commander-in-chief of God's armed forces. The angels of Exodus 23. The angels of Revelation chapter 12. The angels of Genesis 32:26. I will never let you go unless you bless me. The angel of Tobit chapter 8. The healing archangel. The angel of Luke chapter 1. Oh! Woo! Glory to God. The church must live. The church of God must live. Ever immortal, Athanatos. Peace with adoration ministry. Long live adoration ministry. For your God is indomitable and indestructible and ever indefatigable. Onye ọrụ ebube ndị nsọ, odogwu akata kume mma. Oke nduru anyị ji akpa ike o. O mere onye mmehie ọ dị nsọ. Onye mere mmiri ọghọ mmanya. O dịka oturu ugo nke igwe o. Igwe merie gawa merie gawa o. Biko merie gawa o.